Hello, today anyị na-aga ịmụ alphabet f g m gh gwe f g m gh gwe. Ngwa ka anyị bidonu. Letter F sounds f as in fan, fan. Fee, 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 feere enyi gị aka. Feere enyi gị aka. Letter G sounds g, g as in girl. Gịnị, gịnị, gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Letter GB sounds gbe, gbe. Gbe has no English equivalent, so it sounds gbe as in gbachie, gbachie, gbachie ụzọ. Letter GH sounds g, g. It has no English equivalent. G, ghọta, ghọta. Ị ghọtara m? Ị ghọtara m? Letter GW sounds gwe, gwe. There is no equivalent sound in English. Gwe, gwe. Biko gwa m aha gị. Biko gwa m aha gị.